next person to be conferred chieftaincy tonight is no other person but Dr. Ifeyinwa Patience Onwudiwe, MD, Chief Medical Officer and Director, La Providence Pediatrics and Family Clinics here in Houston, Texas. Dr. Ifeyinwa Patience Onwudiwe, MD, is a distinguished physician, compassionate leader, and a devoted wife and mother. Well rounded, born in Ogwanga. Not Waka, Ogwanga. Yes, but GOC Kellen. Yes, born in Ogwa Autonomous Community of Imo State, Nigeria. She's married to a professor, Declan Onwudiwe, and together they are blessed with 4 children and a beautiful granddaughter. All right, moving forward. Now I am going to summarize. She has a laundry of accolades, and so in summary, beyond her profession or professional practice, Dr. Onwudiwe is deeply devoted to mentoring and training the next generation of healthcare professionals. Now, she has precepted and guided numerous foreign medical graduates, nurse practitioners, medical students, and physician assistants, while her clinic also conducts pediatric research aimed in improving child health outcomes. All right? Her leadership extends to various professional, cultural, and faith-based organizations. Dr. Onwudiwe is a member of the Ogwa Progressive Union Association and an associate member of People's Club of Nigeria International Sugarland Branch, and serves as national matron of Obodopo Umo Adebo Nine worldwide. She is committed. Yes, she is a committed member of the Commonwealth Women Association and Umuada Igbo, and the National Financial Secretary of Okwesili as a Women. Ladies and gentlemen, please help us to welcome to the stage to receive her certificate of conferred today as Eziwine Puriche, one of Greater Ode community. Please put your hands together. Just one more. I got where to go. You have one name. Oh, I don't know. Oh, I don't know. Oh, we had the women I used to know. Every long. I'm watching University of Nigeria and Soccer Eba. You know, here and all. Especially it's a petition.
ọ na-agbalị n'ụzọ niile dị iche iche ime ihe gbasara ibuli obodo elu ma chọọchị ma ọganizeshọn. Ọ na-akparị uru onye ọrịa nwa gị iji ife na nwa gị na-arịa hapụrụ ya ka ahụ ihe ọzọ so n'ọzọ ka a ga-eteke care of it. Ya jiri onwe ya n'anyanwụ fe ahụ fe ọ bụ ada anya ruru ahụ ma ụmụnne ya na ihe niile a otu ma ebe ọ gara gị otu anya ruru ahụ ndị ọgwụ anyị na-azụ ọnwa a olete ndị di ya eleta ụmụnne ya because it takes two to tango. Ya ahụ ya na-ekele Chineke ekelekwana ka ọ na-aga n'ihu Chineke elekwana ihe a na-emere agozie ya ọhịa ji leta ya sị ugonwu ntu ọnwụ ka ọnwa onye mere ihe ọma gbagara ya ugwu ya ahụ a na-esi gị chief taa ka anyị wee gbara gị ugwu si n'ala ụwa ịkwanụ nwa ụwa dị na onye ọlọnwụ gị pụrụ gị abụ jiri nwoke ọjọọ ya ewepụ anwụ na ụmụnna gị enwezuru anya gbagara gị ugwu ya na-elewe aha anyị na-agwa ya ọ na-ahụ na ndị ya ọ dị dibịa ga-emechachie dibịa ha bịa zie na-eme n'ụlọ n'ụlọ maka o mere ụlọ eme na ama ya dibịa oyibo ọ pụrụ iche na mmadụ ya karịrị ya ọ dịghị na-eme ihe ọma ọ gara gị mmadụ ike ọ gara gị n'ori ọ gara gị na afọ ọ gara gị na mkpụọ ele ogbe ya ihe ọma gwagwụ Eze dịrịkwara I'm Kenny my beautiful sister, for everything that I do in this city. So also to recognize what today I am grateful. May God bless you all and give you greater health and greater life in Jesus' name. Amen. Thank you very much. Super namia. Aye, super ayakata. Keep